isi na ị na-agba ọsọ enigwe. Kedu ebe bụ enigwe? Onye ọcha kụziri gị maka enigwe a na-agbara ọsọ enigwe. O ji wee bụ zulu alụsị dị na be anyị. Ọ gwa gị efe na ife apịla apị ma o bukọla alụsị dị na be anyị nababere. Ife gbasara omenala bụ ọ bụ na ikwere ya n'ụtụtụ olu mgbede abalị ikwete ya. Ambife ị na-ekwete ọ bụ na omebigolo gị ife. Eweziko otu ankwụrụ ebe a na-ese m kedu maka ndị a wele ego asị na ba gbachara ogwu ego kedu avụva atalị ndị politishan anyị na-ebu ego anyị kedu avụva atalị all this thing. I want you to give me your ear. Let me teach you something. Onye Igbo na-anụ olu m, ọ bụ na today bụ first time ị na-abịa across my page Mr. Excluded. Gba mbọ fụ na ị na-efolo anyị ka ị welu enweta more of our videos. Ị ga-amụta much agaghị ama aka. Igbo mụrụ m ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ. Igbo ndị ọma njem ọnụ ekenekwe m unu. O nwere topic anyị ji maka ya wee bịa tata. Number 1. Heaven and the hellfire does not exist. Amam na so many of you ga-ebido argument there now. Heaven and the hellfire enwere ebe ọ dị. Ife a bụ Conkambu story, a forged story. Ndị ọcha kọọrọ anyị ka anyị wee na-atụ ụjọ wee gwa gị na eluigwe bụ ebe ka mma na ọkụ ala mmụọ abụrụ ebe a na-eje eje. Ma ndị ọcha abụgwala gị maka eluigwe, nwa onye Igbo wee gbaba ọsọ eluigwe. Onye ọcha adakwa na-agba ọsọ eluigwe. Ọ bụ na onye ọcha na-agba ọsọ eluigwe na onye ọcha ya nụrụ nwoke ya nụrụ nwoke ibie ma nwaanyị ya nụrụ nwaanyị ibie. Ọ bụ na onye ọcha na-agba ọsọ eluigwe na ba ya eduro ndị be anyị n'oru wee naba bevejata aba ọbụ ada ya adịla gị mma. Ọ bụ na onye ọcha na-agba ọsọ eluigwe na onye ọcha aka gị wee na-eme fasting mana onye ọcha adịghị eme fasting and prayer. Ọ bụ na onye ọcha na-agba ọsọ eluigwe onye ọcha aka gị na-eme vigil mana nwere mgbe ọbụla rekọdụlụ ebe onye ọcha mere night vigil mana onye ọcha ada agba ọsọ eluigwe. Ibe anụnwa bụ ibe eji wee bulu batrị anyị, ibe eji wee gọlọ akpụ anyị, ibe ndị ọcha ji wee weta anyị. Maka na tupu ndị ọcha ede akwụkwọ nsọ nkọlụ gị n'izu ụka gara aga ka ba nụsachara anyị ọgụ for 30 years ebe a na-agwara gị na history. Nwa onye Igbo bụ a na-agụ anya ọ dị aka ife ọfụ, ọ dị aka anụmakọgheli akọgheli. Mana ịgbadiri nke bụ eziokwu na onye ọcha ndị ọcha nụsara anyị ọgụ for 30 good years. Anyị emelie fa anyị ekwumeku jee jụọ ese maka ya. Anyị emelie ndị ọcha gbuo ofe egbu for 30 years. Fana revenge. Fana revenge of 15 years before Vanachi yazo with the Bible. Onye ọcha wee na retreat. I was thinking before you defeat Africa, first of all, take away their spirituality. I want ya kind of name. I will have a card where baggy. Give a voice in Igba. No gwalụ nke bụ onye Afrịka dị n'elu igbe ma ụgwọọlụ nya bụ onye ọcha dị n'elu ụwa. Na US mara mma tata, n'obodo oyibo dị iche iche mara mma tata bụ iveva wele na Afrịka. Ọ bụ na stop in mine our mineral resources today, efu ya na anyị aka obodo ndị a mma. Gwa onwe gị eziokwu. Ọ bụ na ba akwụsị mine our mineral resources today, efu ya na anyị aka obodo ndị a mma. South Africa dị very very rich maka na fa wee gold. Mana South Africa fa ka nọ na bondage as I'm speaking to you. Ndị aka abụka jifa maka na ndị ọcha na control over. Ndị ọcha na-decide onye ga-achịva. Otu afa si eme na Nigeria.
ndị Britain mana Nigeria ka ndị South Africa mma anyị ka akafa mma no matter na ụzọ fa ma mma fa were steady light fa were everything mana fa were freedom fa were that freedom fa just wear little freedom maka na ndị a na control over ị ga mee country abata n'ime South Africa kịta anụnwa ndị kedu mafia ndị German were police fan nọzọdụ ka citizen ana ndị ọcha welu n'obodo a ana ndị ọcha welu na South Africa ana ndị ọcha welu na South Africa ọ bụ ihe niile agaba na-agbakọba gold a na-egwupụta n'obodo a bụ ndị ọcha na control otu esi eme the gold fa na control their government fa na control their system and everything. I know ndị be anyị ga-asị na ọ dị mma na fa lụlụfa ụzọ fa melụve nke fa melụve nke mana ọ melụfa fa dị lazy fanọzia na-agbalụ ndị ọcha odibo fanọzia na-agbalụ ndị ọcha odibo fa na-agbalụ ndị ọcha odibo anyị mana fa dị free fa wele ego ife niile zuru fa oke mana fa na-agbalụ anyị ka nke nwa bụ onye Nigeria ka ndị a wee freedom n'obodo a ka Mandela ta alụfa afọ niile ọ tasị alụfa na mgbe nwa sị na Mandela atụrụ Mandela nga for 27 years wee bupụ ebe ndị befa ma na-adị n'afọ ya n'ebe akọla before Nigeria wele onwefa ka akọlụ n'ebe anụnwa na ewelu boundary from kedu o nwere ebe bụ ebe ndị ọcha na-anọ na onye ojii ama nna onwe ya gị bụ onye ojii bi ebe a bụ atọ gị nga. This is the thing. Ndị a can never love you. Ndị a like gị. Onwere sosi ibe ndị a dị debe after bụ ife ba ga-analụ gị. Onye gaba ji bunye anyị akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ aba bụ iligi mmadụ n'one n'ime va na-agụ ya. Ibulie n'isi. Onye Nigeria ebulie n'isi. Isi na ị na-agba ọsọ n'igwe. Kedu ebe be n'igwe? Onye ọcha kụziri gị maka n'igwe a na-agbara ọsọ n'igwe. O ji wee bụ zulu alụsị dị na be anyị. Ọ gwa ga-efe n'ife apịla apị. Ma o bukọla alụsị dị na be anyị na babela. O bukọla alụsị dị na be anyị naba beba ị na-agba ọsọ n'igwe ma onye ọcha na-agba ọsọ nke dị n'ụwa na Amerịka bụ ife ba bụ tata bụ gold na diamond ba wele n'Afrịka ndabụ na ba bụ ife ba bụ tata bivi ije ebe dị kesili mmiri ọkụ ma banwe ịbịa be anyị n'ọdụ ka mmadụ isi Lagos jebe East onwere ife ọ bụ ụlụfa many of them achọrọ visa ba jiri use visa wee na-abịa many of them mana tupu onye ojii aga befa ọ dị ka ị ga-atagide afọ ka edina ya ga neva ga-edina ya gị ife anụnwa bụ ife anyị na-akọwa ndị afụrụ anyị n'anya na Afrịka adịrọ mma na Afrịka the growth of Africa and the fa chọrọ ka anyị nọdụ na darkness ka anyị na-afụtaba ka Chukwu ndị a chọrọ ka anyị na-afụfa ka Chukwu anything about unity of Africa fa chọrọ ịnụ ya na ntị. White man don't want to hear about it. As a matter of fact, the fact they decide and then they rig election on nature can they mbamba wakavania, the US Cavania, Dinka Wakavania, Fasika Navamaro. Someone they decide on never got control. Somebody got signed an agreement. If you cannot sign the agreement, you cannot rule. If you cannot dance to their tone, you can never rule. They will never allow you to rule. They will never allow you to rule. They are the extremely wicked. Some cases people get malụ na onwere ifebe n'igba. Onwe akwa na ebe bụ ọkụ mmụọ.
mana that does not mean na ọ bụrụ na imejọ na ụdị na ibelieve na omenala mala amalụ kedu ebe omenala bụ a way we serve our gods and ancestors. Otu anyị si ekpeli chi anyị, otu anyị si ekpeli Chukwu, otu anyị si asọpụrụ akwanye ugwu akwanyere mmụọ dị na be anyị dị iche iche ma ndị ichie na-akwanyere ugwu. Omenala bụ ibe njirimara anyị. Ndị be anyị si na nwata adịghị ka ndị bebe na-adị na ọ ga-emenwu ibe ndị bebe na-eme. Ndị ọcha mere anyị alụ. Otu anyị bụ onye omenala, achọrọ m ka ị mara amara maka na agbago gị na ọ nwere ebe n'igwe ma ọ nwere ebe ọkụ mmụọ. You believe zie na ime anything you're not scot free. That is a lie. You'll be punished by nature. Ife ọ bụ na imelụ n'ụwa ị ga-analele ntamahụhụ ya maọbụ ngozi dị na ya. Ife ọ bụ na isi gị wee kote, asị na isi kote ebu abụọ anya. Ebuzi kotu ankwụli ebe a na-ese m kedu maka ndị a wele ego asị na ba gbachara ogwu ego kedu ahụhụ atalị ndị politishan anyị na-ebu ego anyị kedu ahụhụ atalị. All this thing. I want you to give me your ear. Let me teach you something. Maka na ụwa anụnwa adịrọ ka isi eche. Iji human being mentality wee na-eche ụwa ma ụwa bụ a full of spiritual knowledge. That everything about this world is spiritual. Spiritually, if you don't believe it, it's not going to work for you. You will suffer. Ife gbasara omenala bụ ọ bụ na ikwere ya n'ụtụtụ olu mgbede abalị ikwete ya. And before you na-ekwete ọ bụ na omebigolo gị ife. Kedu ntaramahụhụ ga-adịla onye ahụ na-egbu mmadụ? Kedu ntaramahụhụ ga-adịla onye ahụ na-ata gị ahụhụ? Kedu ntaramahụhụ ga-adịla onye ahụ na-emegide nwa ogbenye? Achọrọ m ka ị mara amalụ na ọ nwere ebe a na-akpọ ka nsụ onye na ụdị ị ga-eji wee ghọta ya, ka nkọwa anya na ụdị ị ga-eji wee ghọta ya, ka m nwere nye gị as an instances otu onye si wee doo gị anya. Enwere ka mkpọ onye ibe dị ka spiritual bank. Enwere spiritual bank. So many people ga-abịa ụwa n'ụwa ba atụnube nzu n'ụwa bam. Since ba dị wee bịa ụwa atụnube nzu. Maka na so many of you ga-adị very that is unu ga-adị dumped dị na erefe ndị asị kedu maka onye a na ọ dịrị eme omenala nwaanyị o ji aga n'iru.